ọmanụ Igbo ndị m ji eme ọnụ Igbo ndị jikwa m eme ọnụ ụtụtụ ọmanụ agwụchara n'ụbọchị nke taa ejikwa m isiokwu mara ha wee bịa isiokwu ji bịa n'ụbọchị nke taa bụ isiokwu dị oke mkpa nke na-asị kedu ihe ọ ga-ewe nwoke ka nwoke bụrụ nwoke ịchọrọ n'olu ndị iti ọ bụrụ ịchọrọ ndị iti ọ bụrụ what makes a man ya bụ isiokwu ji bịa n'ụbọchị nke taa echefula ihe a bụ ụtụtụ ọma nọ n'isi mbido TV onye na-ewetara ya unu bụ MC The Baptist C. Obiachụ ya na nwaada Igbo ọma ego oyibo mana ego oyibo anaghị ebe a n'ụbọchị nke taa dịka m gwara unu mbọsị gara aga na ọ nwere ebe ọ gara ịchọta ego oyibo ọ batabekwa mana enwere m ezigbo onye ọbịa mụ na ya n'ụbọchị nke taa onye bụ nwoke makwa ihe dị na nwoke na-ahụkwa ihe dị na nwoke isiokwu anyị ji bịa n'ụbọchị nke taa ọ maara ihe gbasara m isiokwu ọfụma ọ ga-atapekwa ya ọfụma kedu onye anyị na-ekwu maka ya nwa afọ Igbo ṅụjuru mmiri ara nne ya afọ Maazị Amaechi Michael Ekekwe ọwụ onye ama ama na Nigeria Nollywood ọ na-emekwa eme ka a na-akpọ atọ ọ na-eproduce ka a na-akpọ producer ọ na-aka mma mmadụ were ọnụ ya kpọọ aha ya ọ wee dọọ ọfụma aga m enye ya ohere ka o jikwara ọnụ ya kelee unu ma kpọkwa aha ya maazị ọhaneze ndị Igbo ha na-ege gị ntị ka ha nụrụkwa n'olu gị chacha Igbo kachanụ chacha Igbo fichanụ afọ m bụ Amaechi Michael Ekekwe asị onye anwụ na ibu ya efuna anụ gbaa aja ọsọ agba anya aja egbe anyị nọ n'ụlọ ọrụ ndị isi mbido daalụnụ ọ na-abụ onye ma ekwu kwuo ndị nwere ntị ịnụ ihe anụrụ ihe o kwuru unu anụgo na ya ọ sị aha ya ọkpọgo aha ya ọ sịkwa na anyị nọ n'ụlọ ọrụ isi mbido TV ebe o bidokwara ebe ọ na-akpọtụ tupu anyị agbapụ ya ọsọ ekelekwa m unu ọzọ na m ga-eje ekele unu na-agụghị ọnụ maka na ya bụ na ọ bụghị unu aga m anọ ebe a mburu oche unu eburu ha oche ihe a na-eme enweghị isi ofu nwoke si ịtacha azụ ịtaghị isi ya azụ ịtara nwere isi ịma na onweghị isi mmadụ tacha azụ gaghị ata isi ya azụ ịtara nwere isi n'isi azụ ka uru dị ịtacha azụ meghere onwe isi dịka m jikwa n'ụbọchị nke taa isiokwu m ji wee bịa wee bụrụ kedu ihe mere nwoke jiri bụrụ nwoke biko kedu ihe isiokwu a ihe ghọtara n'isiokwu a gịnị mere nwoke kedu ihe mere nwoke ji bụrụ nwoke Maazị Baptist ọtụtụ ihe mere nwoke ji wee bụrụ nwoke ọtụtụ ihe ga-emekwa nwoke ya eji abụ nwoke maka na ị na-egere ya anya ọfụma ndị Igbo na-ekwu okwu sị na ọdụkwa fecha bụ nwoke o maka na ị nwere ike anaghị asị na onye abụ nwoke mana nwekwa ihe eme nwoke ji wee bụrụ nwoke maka na ada abụ nwoke n'ọnụ mana ọ bụ nwoke niile bụ nwoke o nwere ihe kpọrọ okwu na batara m ntị mana na mbụgoro ekwesịrị kọwa ihe bụ nwoke ọ bụ onye ọla yi akwa ogologo na-akpọtara ahụ ya bụ nwoke ọ bụ eziokwu ọ bụ mmadụ ncha yi traụza bụ nwoke o nwere ihe na-eme nwoke ji abụ nwoke maka o nwere oge m gara ana bekee ọtụtụ ihe m fụrụ ebe ahụ afọ m ọtụtụ ụmụ nwanyị mere onwe ha bụrụ nwoke fụkwa na ọtụtụ ụmụ nwoke mere onwe ha bụrụ nwanyị
afọ juru m anya mana ọ bụghị ebe ahụ ka anyị na-aga ihe ahụ abụghị ya mere nwoke mere onye dị otu ahụ o ji wee bụrụ nwoke enwere dịka nsi wee kwu na ihe ya eme nwoke wee bụrụ nwoke buru ibu ma na-asịsị kọwawa akọwawa mana ya mmadụ fụgụ n'ọsọ jụọ gị ma gị nwa na-ebu nwoke ka ihe ga-asị ya ajụjụ a nwekwa ka ọ dị maka na onye fụrụ m n'ụzọ otu ndụ na afụ ọnụ m niile a ma otu ndụ ị na-eche m anya na-asị m ma mbụ nwoke ekwesịkwa ka enebaghị anya o maka na mmadụ pụta ihe agba n'aka were enyo na-ele ya na-enye ya ịma na ihe ọzọ abago na ya dịka a na-ekwukwe ịkọwa ọgụ na ọtụtụ ihe mere nwoke ji bụrụ nwoke na nwoke niile kwụ ihe eji amụ nwa bụ nwoke akụ na ụba mmadụ inwe akụ na ụba nwee ụgbọala nwee ụlọ nwee ala ọ pụrụ ime mmadụ asị na abụ nwoke? Mba, n'ihi nwere ihe ndị a niile awụghị ya mere ga ebe bụrụ nwoke maka na o nwere ndị na-aba mmụọ ọfa ha danye n'elu akụ ịbịa na garaji ebe nna ha rụrụ ụlọ ụgbọala gasara ha bịa na ebe nna ha maọbụ nne ha nwere ụlọ ọrụ asị ha na ha nwe nke a ha nwe nke a ha amara mago n'elu akụ ha ma ihe nwoke mana ịkpọzie onye ahụ ka ọ bụrụ ka o mee ihe nwoke na-eme ọ ya emenwu ya ọ bụrụ na asị ka atọpe ngwugwu ya bụ ngwugwu atọpe ya ọ bụrụ na ọ ka nkọwa ihe kpatara nwoke ji wee bụrụ nwoke ka atọpebe ya ka etiwanye akụ oyibo nsogbe maka na ị na-enye anya ọfụma o nwere dịka nsi wee kwu mmadụ nwere ike amụnye n'enu akụnụba ọ pụta ụtụtụ ọfụ ụgbọala ebe ọ na ọ chọrọ ịga ofu onye ebughị ya ihe ha sị na onye dị otu a na n'ozuru ezu na nwoke n'otozuru etozu ọ mgbe ihe eji ama nwoke meziri ruru ịma ma onye dị otu ọ ya akwụdonwu. Ọ ga-amasị m ka ndị probere ezumike anyị chi ya azụ Maazị Michel Amaechi ga-esiwozisi aka nsugbu ahụ onye ọbụla atajuo afọ gị nwa bụ nwaanyị nọ na di mara ma di gị ọ bụkwa nwoke n'ọnụ anyị na